See modern photographer o. Sure na ị ga-esenwu foto a ọpịa ọfụma. Madam, ihe ị na-akọ, this thing ị na-ekwu here na ọ na-eme m ya dị ka e be me like say I want to lose my focus. Na today I don dey snap photo. I want to look extreme different with green background. Eh? Na-acha different from ndị ọzọ. Achọkwa m ihe ndị a na-esekwa ka ndị na-eme ndị mere arrest. Ọkwa alịma na-akọ ndị CW. Achọkwa m ihe ndị less privileged look at. Na-ekwe gị anya, ndị Lagos branch wa Alaba, ndị St. Patrick Catholic Church ọjọọ Alaba, mgbe ndị CWO ha mere alụmana, ihe niile wụ ndị niile sere foto na during that period. Ọmụmụ even Mrs. Ebo, mgbe a Mrs. Ebo dị achali. Ọmụnwa sịrị ha foto niile alụmana ka apụta otu award m nara. Chai. Ndị chọọchị warden nye m award, ndị charismatic amen community ha nye m award, ndị Bible social study enye m award, ndị drama group anyị wụ ndị battle axe. Award jiri n'ime ụlọ m ọwọ ejima asa award wuri by now anọdụ m ihe m na-eme gba m na-erecha award wuri. Continue. Plank ka ebujiri m ya doji ọgwụ n'ime ụlọ ha. Achọrọ m ịnara, agwakwa gị secret. Achọrọ m ịnara woman leader, woman leader. Eh? Ya m na-emezi treasurer, achọkwa m ya. M chọrọ ịbụzi the woman leader. And oh, from this photo now, ka a ga-amara. Oke, ị chọrọ ịnara woman leader, woman leader, ka e wụrụzie woman leader. Yes. Elele ihe ị ga-elead by example, because onye ọbụla wụ leader kwesịrị ịwụ gị wụrụ leader, gị na-eji example, exemplary life. Ọ bụrụ gị wụrụ leader, gị wụrụzie bida, gị na-agawa ka esi bida. Ọkụ na-aghọta ihe m na-agwa gị. So ihe mere na ebe ịgba isi, ịchọrọ ka foto gị dị green, bịa nga. There is God o. Bịa nga, adị m ese anyhow. Ihe ọbụla m gwara gị ugbu a, just hapụrụ m onwe gị. Adịla abịa ime lata azụ, lata azụ. Agala eguzoro ele m, gbaga aka n'ukwu nwoke ka ị ga-eguzo chechara. Madam, chiga nwa pose na achọ otu ụmụ nwaanyị ibe gị na-ese. Ehe. Melie aka gị oke. Good. Ọchị gị awụta awụchadụkwa ezigbo ọchị. Chite ọchị ka mmadụ. Ehe. Ibe gị akwa ka ọwa ọchị. Ọwụ ya woman leader ada eme ya. Echefutele m ihe battery m ọ charge kwụrụ ọfụma. Eh? Eche m na-achọ ịbụ profession. Ọ wụ ihe m nwa ekwego, ihe m wụ prophetic photographer. She what? Ana m esekwa adị m ese nonsense. Ibu ka ha ala m in line ịnwetele foto gị. Ngwa, welite anya gị elu, welite anya gị elu. Modern photographer o. Ebelebe. In them na prophetic photo. Ebelebe. Make una radio una go hear am njinji. Everybody. Dama ihu gị ada apụtacha ọfụma. Ị dịghị photogenic. Mụnwa. Ego agịla ekwu m, agịla ekwu ọbụrụ gị ga-akọrọ m ihe ewu. Ọ bụ ihe camera chịrị ihe m ga-agwa gị na akọrọ m ihe ewu. M ga-eje. Move from. Hey! Ayé mi tèmi. Kọ́wùlẹ̀ mere gị kwuo. I don't like people that talk too much. Ede m na-adị ekwulu ụka. Sorry na ọ bụrụgodu gị ihe okwu na ụka. Ọkwa anyị chara agba mbọ ka enweta ya ọfụma. Nga na-aga, na-aga, na-aga. Eme eme ya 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 rịpụ onye ọnwa dị ihe ọ na-eme. Ngwa, chere usoro nke a. Madam, you want teach me my work, oh. Ebelebe. I did my own, you book me in line, oh. Ebelebe. Ngwanu, I don't come, I don't come. Ebelebe. Ama ekpe ekwe m. Oh, Mama, I don't like this. You talk too much. You talk too much. You want teach me my work? You only you waka come. Gaga gajiri Bianca, Bianca nwunye Ojukwu. Esi Bianca mara aka ntị na Anambra nga. Aka ntị m adịra nụ gara virus na foto m. Ọ m nwa m setere aka ntị m. Ewezụga na m nọ nga ahụ dị very clever. Anyị ga-enweta aka ntị ma mgbe a na-eseli aka ntị agwụla. Ka ọ wụsị nwunye Goodluck Jonathan. Mgbe ọ sịrị, "Will you keep quiet?" Ọkwa ịnụgo ụka ahụ na social media. Ọ mma iwu onye ọ gbagoro ọgụ ahụ ka m see ya foto, ndị mmadụ na-ekwu ọwọta ka esi esi ya ele ihe nye gị green n'aka ya, sị ha, "Will you keep quiet? Continue." Ọ mmị ka ọ gwa gị ihe a. Eh? Ya wụ na ọwụdụ taa ka mụ na ndị ndị kwuri kọwara. Amụ onye presidential election. Chai. Ihe ọna m gwara gị meme, sekpuru ala. You only you waka come. Na natazi oriri. Sekpuru ala. Oo, mama ụka, you talk too much. Chai. Chili aka na awa elu. Ọ confession ka m bịaziri ihe a. Hey! Atụọ m eche. She what? Sorry, ọ ya sewe sorry. Ya bụrụgodu confession. Will you keep quiet? Ihe ihe a ga-ese gị, gị pụta na alụmanakụ onye ọbụla nwere ike nke ọla foto gị nọ ọsọgodo ndị ọzọ were makeup nya sọsọ ka ga-egosi ụwa na iwu ịma ihe ime. Chai. A sị that he make us to lie down in our green pasture. Akwụkwọ nsọ kwuru ekwu n'ebe ịta ahịhịa nri nke ndụ ka anyị si eme ka ọ na-eme ọ na-eme ka anyị makpuru. Onye m ji sị gị makpuru n'ahịhịa. Chọọchị ihe agba akwa ka ibe gị nwaanyị achịdala ọchị ka mmanụ eleta ị na-esi achị ọchị ka amụsụ chọọchị ka mmanụ. Hey, ka be njọ anwụbele m akwa. Demi ote, demi ote. Chelite tọọchị gị elu. Prophetic photographer, oh. I no dey take nonsense at all, oh. Ebelebe. Jesus! Ebelebe. If you wan pay, you must pay in line, oh. Ebelebe. All the celebrities na me dey snap them. Onye ọbụla ọnwụ. Ịhụ foto gị n'ugbo maka Chineke ị ga-akwụfe m ụgwọ. Ebe akwa ebelebe. Maka m secha gị, ị ga-eti mkpu ebelebe. Ihe na-akpọ kel sideways. Kwuo ya. Sideways. Ebelebe. Eshekwu. There is God o. Chere o, ọ na beauty ka ị chọrọ inweta ka ọ bụ outside beauty? Nke na-esezi n'ime ime arụ. Mama ụka. Mama ụka. Mama ụka, ama enye gị okwu na ụka. Hey! Akwa m nwoke ụka. Ị ga-aza mma m na-ehihie maka Chineke kere mụ na gị now. Leave me, let me do what I want to do. Do, do. Mana ka ị na-esezi intestine. Onye a ka m ga-eji minye, ya bụkwa gosi m. Chelite, welite ụkwụ gị, welite. Ada ehicha akwa echi, enwe m ga ga-eme gị gbarata ọtọ ntị ka ụwa hụ gị. Nna anyị ga-asọ mgbe ahụ ọ nọ na gloto ote ka o si were akwa kọfọ de eghewe onwe ya oghe. Ewu ewu Christian mọdụ ị kwesịrị ịkọva onwe gị dị disentri. Chere m ezulite ike biko. Jesus! Nta ka anyị ga-eji sechi ihe ma. Emebikwala ihe m demere ara ọ rakwara m ahụ ma m dozie ego tere m rụkwa oche eche m zuru. Ọ dị na-ata m ebe a. Jee jide godi ha. Ọ wasa gị ahụ na-ata gị ime nwaanyị hapụta dị ụtọ too much. Ọ bụrụ na-ata m ebe a. Hey! Hey! Ọ dị ka apịa m ebe a. Hey! Ah! Wetin bite you now? Chai. Why you dey run? Oh, this woman I talk am say you go put me for temptation. Ọwụ nọ na-atago. Oh. Imo